ọzọ na-atinye na-asị na gịnị mere a sị na nwa agbọghọ na-agba egwu na-agaghị ọkụ ebe o si iri ọchịla ndị mbụ siri esi na ha daịrị n'ọkụ ụmụnne m ekene m na ekwugona m ihe gbasatara mụ na onwe nchọ ka m weta ebe a ebe nwanne anyị nwaanyị bụ Chinasa si nọ maka na ya akwado ịfụnanya n'ebe Chief Obiora nọ n'ọnya kpatara o ji eme na o nwere ihe nchọ ka m kwuo ebe a mgbe m na-aga na comment section ebe ndị mmadụ na-edegacha ya ode ka m fụrụ ihe ndị na-eme na ọ bụ ahụ ya na ọ ga-eji ya wee mere ihe ọ bụla ọ chọrọ ime ajụjụ ka m chọrọ ịkpụ ebe a a sị nwata nwa agbọghọ na-agba egwu na-agụghị ite o siri ọcha na ndị mgbe siri esi na ha dawere ọkụ gị nwa bụ onye na-asọpọtụ nwanne anyị nwaanyị bụ Chinasa anyị abịaghị ịma ya ikpe anyị abịaghị ka e gbuo ya ka ere ya ere mana ana m achọ ịgwa gị ebe a na a na-adụ onye oji ọdọ wọrọ ụkpọrọ abụ mgbasị ihe ajụjụ ọnụ ahụ a na-agba Chinasa o kwesịghị ka agba anya nwee kwesịrị ikpeta ka mmadụ gbaa ya ajụjụ ọnụ maka na o nwere ọkọta azụ maka na ọ mụrụ nwa achọrọ m ịgwa gị na ọkụkọ chi ụmụ anaghị efe na ọ bụ ya kpatara ndị Igbo ji ekwekwe na-asị gị na ọkụkọ si na ihe o ji eti mkpa abụrụ ka ihe eji akọma na ọkọwa wee nụrụ olu ya ihe o kwesịrị ime mgbe ọfụna na ihe onyonyo o mere agawa na viral nke bụ na eru na anụ ụwa niile amarachana ọ ga-eje n'ọrụ onwe ya chebara onwe ya echiche ikwe ka mmadụ bịa gbaa ya ajụjụ ọnụ bụ ime ka okwu a ka na-agakwu n'ogologo wee were aga onye ichekwa echiche wee na-asị kedu ihe ụmụ m ga-eme adịghị amụ ma ọ bụrụ na ọ mụta na nwa jere di maọbụ onwe na nwa na-akwado ije di ị na-achọ ịgwa m na ezinụlọ a chọrọ ịnụ nwa a ga-abịa ka abịa nụọ nwa olo ndị be anyị unu na-eme gị ihe na-akpa na ihe na-ewere n'uche na-ebi nọ ndụ nke ịbụọ afọ m ndị na-agwa na-asị na ọ bụ ahụ ya ọ nwere ihe ome ma ọ bụ onye izi ma ọ bụ onye ịbụọ na ọ bụrụ ndị ọcha na ha si ọ na-eme anyị bụ ndị Igbo ndị ọcha bụ ndị ọcha onye ọcha nwere ike ijiri ahụ ya mee ihe ọ bụrụ onwe onye ọ gbasatara Igbo nwere nsọ ma nwekwazi nsọ ala anyị nwere ihe a na-asọ nsọ ọ bụrụ na nwanne anyị bụ Chinasa na ele ha anya na ya na di ya ebikwa ezi na ọkụchi ya na ngọ nke bụ na ọtụtụ ụmụ nwaanyị ndị ha na di ha bụ ndị separated but not divorce na-eme taa ngọdị gị ka dịgwa gị n'isi ị na-arakwa nwoke ntị achọrọ m ịgwa gị na ọ bụ nsọ ala na ọ bụ arụ ọ bụ ya kpatara na be anyị na be m na ma ọ bụ na nwaanyị na di ya n'ote aka bie iche emechaa mere ha udo a na-akpọ nke nwaanyị gbaa ya ajụjụ ọ na-eje mekwa omenala nke akpọ ritual gịnị kpụọ ana ka ọ ghara ịbụ ihe o metere ibia konye di ya n'isi unu ekwuzi n'okwu ka a ga-asị na ụnụ bụ na ọ bụrụ ịnọrọ obodo oyibo na-afọta laịf otu ahụ isi afụta ebe anyị nwa bụ ndị Igbo nwere usoro nwega ka esi eme ihe ọ bụrụ na Chinasa kwuchighara ngọ mmadụ dị ndapụta na-asị na o jikwa ara nwoke no ya na-ekwuzi okwu bụ kedu ihe mere o ji wee so onwe ya onwe ahụ o sere fụkwa ndị na-asọpọtụ ya kemgbe na-asọpọtụ Chinasa n'ihe o mere achọrọ m ịjụ ị ga-ese nwa onwe gị wee tinye n'iru akwụkwọ ị ga-ese nwa onwe gị ma ọ bụ nwa gị nwaanyị fụ nwa gị ka ọ ji rachaa dị were foonu nwa gị tinye ya ị ga-esi nwa gị tinye ya ihe ọzọ nchọ ka nwa ebe a bụ a sị na nwa egwu na-ata agba gịnị nne ya na-ene nne ewu na-ata agba nwa na-ene ya n'ọnụ allegedly ka anyị si wee nụ na ọ bụ nwa ya were foonu ya mgbe nwa a wee sendịgharị ya papa ya ị na-echekwa echiche dị ka mmadụ ị na-achọ ịgwa m na agba Chinasa ha na-akpa na nwa ya laikiri ụdị ndụ mami ya na-ebi ọ bụrụ na nwa a laikiri ụdị ndụ mami ya ọ ga-enwe ma nwunye nde ya dilitie mana nwa ji esendịgharị ya papa ya ma a sịkwa m si nkwuo n'uche nke ọzọ gosiri na ele ha anya na otu na di nwaanyị a ji ekwe ele ha anya na nwaanyị a na-agba n'iro ọ na-eme ihe dị otu a dịka o si kwuo na ihe ha mere 3 years ago kpatara nwa ya ji wee sendịgharị ya papa ya cheta ihe m kwuru na o nwere ike na-agba ahịa ahụ ọ na-eme na ọ na-ewu ụmụ ya iwe ma ọ bụ na ụmụ ya aghọta ihe na-esere ya na di ya papa ya na mama ha bụ Chinasa mere mama ha ji wee na ghọta na ebe m na-eje ọzọ o nwere ihe o kwuru ebe a cheta na ụbọchị ọkụkọ yiri akwa ka ọ mụrụ nwa n'uri bụ nwa ya ihe emebe ghọta ọ na-akọwa na di ya na-eti ya oke titi oke kpakpa n'ọya kpatara ya ji wee hapụ alụgbalụ a wee na anyị anaghị ama Chinasa ibe kọwa na anyị chọ ka anyị gbazie ya onu a na-agbazi onye nwụrụ anwụ onu na-agbazikwa onye dị ndụ onu ihe anyị chọ ka anyị kọwatara ya ma ihe ahụ o gosiri private part ahụ ya ahụ ọ chọ ka ụwa gba ọsọ ya nwere ahụ nwere onye na ya na-aza ya ọzọ mgbe ahụ ọ na-eme ihe onyonyo ahụ kedu ihe ọ na-achọ igosi fọ ọ chọrọ iji ya wee na-echeta ihe nye na nwoke ahụ mere o kwesịrị ịma na ebe ọ bụ na ihe abaala ya gbasatara ekwentị o kwesịrị ịma na ihe dị otu ahụ nwere ike ibupụta n'ihu akwụkwọ kedu ihe kpata mmadụ na mmadụ na ibe ya na-enwe mmekọ eje gbachi ụzọ maka na a na-ezo ezo iji kwanyere ahụ ugwu di na nwunye na-enwe mmekọ a na-akpọchi ụzọ ka ụmụazị ma ọ bụ anya na-abụ wee ghara ịfụ ha ya ka anyị na-ebinu ndụ na anyị bụ ndị Igbo ọzọ ọ sị na-akụkụ Obiora n'aka Chief Obiora ka ọ fụrụ ịhụnanya ka anyị wedata ya ebe a nke bụ eziokwu na ọ bụrụ na ịbụ nwoke ebe a n'ihi na akụ nwunye gị kpamkpam na-emegbu eme nwaanyị ahụ ọ naghị enwe ọmụ ọ bụrụ na enwezie nwoke ọzọ bịakwutere ya n'akụkụ ya ọma ma Obiora ọ bụ ịghasa ya aghasa ma ọ bụ osogo ọ laikiri ya ọ ga-afụtazi na nwoke a bụ inye ya ịhụnanya adị ya na-enye ya nke ụmụ nwaanyị ji gburu uche ọkụkọ
anyị nwere ka anyị si eche echiche dịka nwaanyị na-afọta ihe ọ fụrụ n'anya, mana nwoke ịhụrụ ya nwoke na-abịa ihe ndị oyibo na-akpọ latent, mana nwaanyị na-abịa ihe ahụ igosiri ọ chọrọ ịnụ dị iko ka gwa ya ihe ahụ ntị ya chọrọ ịnụ, ọ gwụcha ihe ọ chọrọ ịnụ, ọ maazị ịma nwoke a na-amụ ọ na-abịa. Nwoke a sị na o ji nwaanyị na-abụ ọfụ ịfụnanya na nke izi, ọfụkwaghị na nke ịbụọ, ọ ka iji wee ghọta ụdị mmadụ nwoke ahụ. Oke na Obiora bịa kwụọ ụgwọ kpọrọ ya jee hospital ene ha anya mgbe di ya megburu ya ma mgbe di ya tichara ya ihe, ya ma jezie Ọnịcha ka ọ jesi nwoke ahụ dị ene ha anya dị otu a o jebere nnaka ya. Ọsọsọ ya kwesịrị iji wee je ije ahụ, ije ahụ ekwesịghị ịbụ ije nnaka, ọ kwesịrị ịbụ ije nya mara di ya maọbụ nya na ndị be ha iji wee yesi ya ọga daalụ anyị si ka bịa kele gị n'ihe mere nwanne anyị nwaanyị iji wee zọọ ndụ, maka na ihe abụ ọrụ ndụ ka ọ bụrụ naanị ya kwesịrị iji ya bụ ije ahụ o ruzie ebe ahụ wee daba ya n'ịfụnanya ebe ya na nwoke ahụ. Ọ ma ha na nwoke ahụ ji nwaanyị mgbe ahụ ọ na-eje ije ahụ o jekwuru nwoke ahụ, ọ mara na itisa ezinụlọ bụ ihe ahụ, maka ndị nne nwaanyị na-asọpọtụ ya. Ọ bụrụ di gị ka di gị nyechara mmadụ aka, nwaanyị abịazie ka gị na di bịa, kedu ka ị ga-esi fọtụ ya? Ịnwa nne ya n'ụlọ anya n'ihe akwụkwọ ebere na-eme m ụfọdụ asị ahụ ya so di gị nyechara nwaanyị aka otu aka di gị nyechara ajadu aka, ajadu bịakwutebezie gị obi ga-adị gị mmakwa ya. Onye ọbụla ba na ọbịa kpata na ama eji ihe mmadụ na-ede na comment section wee were akpọ ihe. Cheta na onye ejebaghị mkpachi na anụ ụzụ ya, ọ bụrụ na ọ chọọ ka Obiora nọ ya tọdụ wife o jebe, mana mgbe ya na Obiora birizie n'ime na ma bụ Obiora ọfụ ya n'anya ma na ọfụ ya n'anya eziokwu. Azịza ochie fụrụ azịza ọfụ wee na-asịa gị ka o mere wee azịza ọfụ fụrụ azịza ochie na-asịa gịnị ka o mere ka o wee dị ụtọ. Azịza ọfụ ochie wee sịa mgbe ị nọkwa aka m na ị ga-afụkwa ihe m fụrụ wee dịkwa ka ndị ka anyị na-eche na echiche dị ka mmadụ. Ọzọ bụ ọdụ ọtụtụ ihe ụmụnne anyị nwaanyị ndị nke nọ na di na-eme enye ha anya na ha amụta na ụmụazụ maọbụ nke ọtọ antị okwu na ilaik ọzọ alụmalụ gị maọbụ enye ha anya otu dị gị si eme gị laik antị kwuchi ya ngoji ezuo iko nwere onye ga-ajụ gị na ara dị ara dị. Bikonu maka nwaanyị a na-ekwu okwu onwe ezi ihere ọ na-ekwu ya ụdị dịka ọ sị na ndị nne nwaanyị ọbụla na-eme ya. Madam ficha ọnụ niile ekwu arụ. Enwere ọtụtụ ụmụ nwaanyị ndị nọ na di ha agba n'ezi, enwe ndị biberita ha agbabaghị n'ezi mbụ, enwe ụmụ nwaanyị di ha nwụrụ ha agbabaghị n'ezi, o nwee ike echi nwebe enwe ike ime echi, mana dịka nke aka na-ekwu okwu ọtụtụ ajadu a nọ na-eyi 2, 3, 4 wee dịrị gaba anaghị agba n'ezi. Ị gaghị asị maka na ejidere gị n'ukwu ose na ndị ọzọ na-eme ya. Enwe ike ọ bụ na onwe ndị ọtụtụ ndị nọkwa na di na-eme otu a echeji m n'aka na kpatara iji wee kwuo ya. Enwere ọtụtụ ndị ịfụ na mụ, ị gaghị asị na ọ bụ mmadụ niile. Anyị agaghị asị maka na obodo niile na-echi ọzọ sị n'otu a ka ọ dị na onye ọbụla na-eche ebe ọzọ. Ihe m na-achọ ka m pụtara gị ebe a bụ achọrọ m ka ị na-akpọ dịka nne nwaanyị iji nwaanyị ọ bụrụ na mmadụ bụ ịnụ nwa gị echi aba na ọha ajụjụ na ọha uche dịka ndị be anyị si ekwu ya na atakata nkịta ọya tagburu a na-ataba ọkụkọ kpara ajọ. Madam ose etie ị ga-eti anya m anya m ihe ị na-agbakọ ọrụ kịta ọ ga mgbe ihe a bidoro gbarụ n'isi ụmụ ọkọta azụ gị, madam ị ga-eti anya m anya m maka ihe anyị furu mere kịta. Onye ozu onye na-ekwu okwu ihe ọjọọ eme nọ kedu onye tiri fim ya na kedu onye sendịrị ya na onye mere ihe meta ya na anyị nwoke ji eme ya o mere ya ma ene anya ka ọ gwa ndị mmadụ na-ekwu ihe ya na-ekwu kemgbe unu ejighị anya ụnụ kịta wee fee. Mana nwoke sendịrị ya nwoke eji ejoje nkiri n'anya mara na ihe a nwere ike ibute mkpọtọ ka aha ya na ezinụlọ ya. Ihe niile abụchi echiche iwe ọkụ na-eweta. Ọdụ ọtụtụ ụmụ nwoke ha na nwunye ha bi ha nwunye ha emekọ ha eri ihe nwunye ha siri ma ha bi n'ime ụlọ ihe ha na-ekpuchi bụ ka ụmụ ha ndị nwaanyị bụ ike n'nwobi kwokwu anyway ndị na-emebe ka asị pakata ka ha bụ 40 10 years 15 years 18 years sị gị madam na mụ na nwunye m ada eme ka adị m eri nri o siri ihe njika na ebe a maka ụmụ ndị nwaanyị bụ ike n'ọdị. Otu a ka ọ dịkwa ụmụ nwaanyị biri na di bụ dịka ha lụrụ di ma ha dịka ndị anụghọ di nọrọ ebe ahụ na-edi ihe ọbụla ha na-afụ n'alụmalụ a maka ụmụazị maka ha na-ege ntị ihe onye ọbụla ihe a ga-ekwu. Ọzọ ọ bụrụ na mkpọrọ ụmụ m pụta kịta ụmụ m a ga-anụkwa di a ga-asị na ụmụ m bụ ụmụ divorce ha jizie nwa ya nọrọzie ebe a chefuzie na mgba ha na ebe a na-enweta aṅụrị a ọzọ antị ọgbasa akwa ndị anyị o gbasa ha chọrọ gị bịa ha ga-afọtọ gị fọmie. Yes ya ka m ji asị ndị mmadụ buru onwe gị. Afọ m ụfọdụ na-ede na comment section sị ha nwa di ha na-enweghị ihe ha na-eme di ha nwụọ mana ọdụ ọtụtụ ndị nne nwaanyị nọ na di ha dị ndụ na-agagharị. Antị echekwana ụma ọ ga-enwe gị iwe gbawa gị obi burukwa onwe gị hapụ ihe ahụ ị na-afụ iche na ọ bụ na ha na-enwe aṅụrị emepe ego anya ị ga-asị o Chineke ọka ọ dị mgbe ị ga-ebido iri ihe afụfụ ị tara n'ụwa mgbede gị naanị bụrụ ajadu n'ebe a yọba Chineke gị ogologo ndụ na arụ isi ike.
be careful n'ụdị ndụ ị na-ebi, zere nsa na zere nsọ, na-enye onwe gị anya ahụ ya gị jee ụlọ ọgwụ. Kwuru n'eziokwu, chere chi gị. Kọma ọ na-ewute nta na ụfọdụ ndị be anyị anaghịzị echechi. Chi gị nwee ike ị na-ebi na-echechi gị afọ 10, 12, 13 afọ ise dịka otu akara aka onye si wee dị. Otu onye si echechi ya bụrụ ka onye a si echechi ya. Enweghị chi ha na-abịa n'ụtụtụ, ọ na-abịa n'ehihie, ọ na-abịa. Kedu mgbe chi gị ji abịa? Mara na ichechi na-egbu oge, na kedu mgbe chi gị kwadoro oge ji wee bịa. Ọzọ, cheta na ọchị agọchiri ntị na ndị mmụọ anaghị ata ya. Ọ na-eme kịta na ụdị na ya nwekwa na ihe ọbụla na-eme na asịsị mgbe ihe nji ekwu okwu agba allegedly na asị na-akwụchi ya bịa nkọ, asị na-akwụchi ya gongo, ihe ọsọrọ ya jiri ahụ ya na-eme ọgbasa m na ihe m ga-ekwu ebe a bụ kedu ihe o ji wee tinye ya n'iru akwa o ji wee dị otu a. Ọ na-esere ya maka gị na ọchatakwa na oji ụmụazị a ga-alụ di echi. Kedu nwoke bụ onye Igbo ume gwuru ga-apụta kịta asị iji maatụ ọ bụrụ na nwa ya nwaanyị nọ na di na-enwe na nwa ya nwaanyị lụrụ di na kedu ihe ga-abụ feti nwa ya na bebi? Kedu ihe di nwa ya ga na-akpọ nwunye ya ka ga-asị ya na umegharịa ọsịa ka nne si eme ka nwa si eme? Achọrọ m ịgwa unu onye ejide n'ukwu ose bụ onye zuru ose. Nwanne nwaanyị bụ Chinasa, ị nwere ike tọọ m tọ ga-amara m afọ na elu ma ọ bụrụ na onye tọrọ m anti Chinasa ka m ga-akpọ. Anti m na-eziri anya, ekwesịla ka agba ga ajụjụ ọnụ ọzọ na-akpụgodu na-akpụ asị gị na-akpụo chifu gị na ya mere ihe ifu gị n'ihu akwụkwọ. Afụrụ m ka m wee eyi onye egosi ebe nwe asị na nwunye chifu allegedly ọ na-achị ọchị. Madam, ị kwesịrị ka a chọọ gị ihe n'anya maka ihere adịghị gị n'anya. Di gị gbara n'ihu akwụkwọ, ọ pụtara na ịgba ha eme, ịma ha edozi ụlọ gị, ma ha hazie ezinụlọ gị ka o si wee gbatakwụrụ. Di gị ji ụlọ na-abụ, ọ hapụzi ụlọ na-abụ gbara moto si Ọnịcha wee na-anụ ụga. Ihe ọkụkọ bụ mmiri achọ bụ ihe dị ya mkpa. Ị ga-ejegodo n'akụkụ nọrọ. Ọ bụrụ na ị mụtara nwa nwaanyị echi, mmadụ obi na omesi ịma anụ nwa papa ya gbara n'ihu akwụkwọ, kedu ka ọ ga-adị gị? Ndị be anyị chọ ka ihe ree ihere nwezi ka anyị mebe ka o si saa ya ọ pasị. Ife ihe ọjọọ ị ga-akpọ ihe ọjọọ. Mụnwa bụ ebere mmetụ ihe ọjọọ echi, gwa m ihe ọjọọ m mere na ihe ọjọọ. Enwere onye dị eme ya eme ya, ọ bụ nwa afọrọ n'anya ka a na-abara mba, mana ịfụ ka e mere ihe ahapụ ga-asị onye ọ pụtara bụ iwe nri ka isi ibikata iji aka gị gbuo onwe gị. Ọtụtụ ụmụnne anyị ndị na-ebi ajọ ndị mmadụ atụpụrụ ha ọrụ mgbe ha na-eto, ha chere ọ bụ ezigbo ihe, mana mgbe ha tolite ebiri ịkpa agba ha n'iru ndị mmadụ ebido fọtaba ha n'azụ ha onye azụ. Otu aka ọ dị. Anyị abịa ka ha maa gị ikpe nwanne m, anyị abịa ka anyị gbuo gị egbuo. Nkịta a na-atọ ọjị ihe ọ na-akpa ya? Mba, mana ọ maka na ọ gị kpatara nkụ ahụ kpatara eji ebupụta gbasatara gị n'ihu akwụkwọ ebe a. Ije na-agba gị ajụjụ ọnụ, onye abịa ọjụọ gị, onye abịa ọjụọ gị, onye abịa ọjụọ gị. Onye nwe mkpi isi mkpi ya na-agba afụfụ ọnụ na mkpi Igbo afọ ụgbasa a ga-apụ ya ka a mara onye ga-akpụ ibe ya wee pụọ ya. Gị na nwoke mere ihe kịta a na-ekwu okwu nwoke mma onye akpọzi na-abụ n'ọnụ mariduma. Nwoke bụ onye ichie enwere ihe ndị ọzọ, ọ bụrụ na ndị ọzọ ga-achụpụ ya n'oche maọbụ na a ga-enye ya oche azụ ma ọ taa ya ahụ maka na ihe o mere, ị ga-afụ ya n'ihu akwụkwọ. Mba, jikwa gị na nwoke na nwaanyị abụrụ ofu. Ihe okwu a ji wee sị n'ịtọ maka na asị na ịnọ na di onye gị na ya mere ihe fụ ka o si jekwa na-akpa ire onwe ya. Ị ka na-ekwesị na onye ọbụla na-ekwute ihe a na elu na ana mechipụ gị ọnụ ọsịsọ gị bụ elu na ana. Fichaa ọnụ akpọzi n'elu na ana aha nne m, ikwute dị n'elu na ana ebe a. Mgbe ahụ onye a bụ ịjụ gị ajụ, ikwesị ịbịasị ị chọrọ n'ọrụ onwe. Anyị fụkwara ebe ụmụada were esi jebe na ebe Chinasa na-ere ya ka apịa ihe. Onye ndị bụ ụmụada ahụ, ọ bụrụ ụmụada ndị be di ya si be ha na ọgbọji wee bịa n'ọga, ọnụ dakpara ihe mmadụ ada ebukọ ọgụ ejebe mmadụ. Ọzọ, ọ bụrụ na ụmụada be di Chinasa, anyị nụrụ na ya na di ya ebi onwe ogologo oge kemgbe Chinasa na di ya gbasara. Kedu ihe unu na-eme? Kedu mgbe unu gbagoro iji mee ka udo wee tọọ n'etiti ebe Chinasa na di ya nọ dịka ụmụada si eme n'obodo? Amarọ m ma unu eme na ma ọ bụrụ unu emebere, mana asị ihe karịa atụọ ya aka, unu agaghị etu Chinasa ihe. Unu ga-ebe bụ na amapụ ya n'iwu nye ya ụtọ ọkwụ ụgwọ a na-akwụ ndị ejidere na-aramara ya gbasatara nwoke. Anyị bụ ndị nọ na di obodo ọbụla nwere iwu ji ya. Ebe anụrụ m anyị ada akpọ mmadụ ashawo, ị gara kata kpọọ nwunye dị gị ashawo, ime ihe dị otu a ga-ekwu ha 50,000 maka na mgbe anyị nọ na di Igbo ashawo pụta nọ na ikpọ nwa anyị nọ na di ashawo pụta nọ na agba n'ezi oyi ọpụ.
ihe dị iru na ọ bụghị na ịbịa mee ngagharị iwere Chinasa ma ịbụ ma ịbịa mebisibe Chinasa ọ bụrụ na ọ nọrọ ụlọ na akwụkwọ rejista ụlọ akpọ ya ụbọchị ụlọ ga-anọ ọgbakọ gwa ya ihe o mere gwa ya ihe ọ ga-eme ụlọ nye ya ọnọdụ ya binye oche fitiri ike yes oruo ebe ọ bụ na ngọdị ka dị ya n'isi ụmụ ya ka nwetakwa mmekọrịta mana ọ bụrụ na akwụchi ya gongo ma na-egbubugo ọdụ a mana mmụọ mana mmadụ onye ọbụla ichere onye na nchịkọta ihe nchọ ka m weta ebe ọzọ biko nwee ihere ma asa nwanne onye ara na-agba gị ọkụ iko n'aka nwanne kedu ihe ndị ezinụlọ ahịa na-eje n'oge kedu ihe ha ya na-eche enye ha anya n'izu na-abụrụ ịtọ na-abịa abịa ihe a nwee ike nwejuọ da mana ana m achịgwa gị na ịntanetị anakwaghị echefu kwanyere onwe gị ugwu ebụrụ nwaanyị nọ na di ebe a ndị separated but not divorce asị ọkwa ngị gaa nọrụ n'onwe gị ma di gị na-akụ gị ihe biko jee kwuchi ya ngọ kama ịga n'ebe di gị na-eme ahụ kwuchi ya ngọ na oru onwe gị ịdị free kụpịagba otele ọbụla ịchọ ka ị na-akụpịa ṅụọ ya ga-abịa ịjọ ya single na aja is not accountable to anybody mana ihe a ga-agwadebe gị bie ndụ gị n'ụzọ kwesịrị ekwesị maka na ị na-ebi n'ọtọmadị onye ọbụla nwere ọkọta azụ ị na-ebi ndụ na-eme anya n'azụ maka ndị chi ụmụ maka ndị bias na ọkụkọ chi ụmụ a na-egbu emu chetakwa n'ikpeazụ na mgbadasị na ya ka kpuo n'okpukpu ọnụ ndị iro ewu egbuo ya mana mgbe ha kpechakwa wee were akpụkpọ ya kwụ ịgba na ya ka na-ekwurịta okwu Chinasa gị na di gị Chinedu ebighọ mana ngọdị gị ka dị n'isi onye bụ ihe a ọ nwunye Chinedu ọ yi inu apata mgbe nwere nze n'ụzọ daalụ